Happy for the love Mike Ejaya is receiving. For one body nke erigo nwoke on. Listening to Ayaka Nsugbe's tributes. Ozemena Nsugbe, Kunwata. Tribute to Oliver the Cool. Osi na Igbo adịrị echekwa ife fa nwere echekwa. Na ọ bụrụ ndị Hausa na ndị Yoruba na ha na-echekwa Sonny Ade and Co. Mụ asị aka ka Igbo esu echekwa ife fa nwere Igbo wey dey sleep. Ọka adịrị eri ife onye mụ anya. Anọ Arobina Agụ bụ na ịmụ anya because you na-aga sleep, right? Mana Arobina Agụ dị active 24/7. Onye na-enwela Arobina Agụ amụsụ na-ezu ori na mmụọ. Nke a bụrụlụ gị free afa. Ọkwụsị ọnwụ ebe ọ dị ime na nlọkụ ya. Nke pụta na ọmụ na-abịalịa ezuo ya ori nya bụ ọmụ. Nke ka Igbo ga-esi echekwa nke fa. Ebe ndị aranye Arobina Agụ n'aka, ndị okenye, ndị aka ji ọfọ na-ekpechi ekpere n'afa Jizọs. Aga m general mmụọ communal Iba. Ọka ịma na aka ji ọfọ n'ogo onye historically ma ndị ya na-efe ma n'elu ndị na-ekwe ekiri ịmago strong eze mmụọ Anogonia. Aga m daa communal Iba recently in a village, right? And the aka ji ọfọ there na-eme deliverance na shout hallelujah, thinks he's fucking Igbo. That being said, respect the mandate of onye ọbụla mmụọ allow to serve them. Maka mgbe ike egwuru fa ịmakwa nya ọ bụrụ kai man bụrụ onye ala n'aka fanya you want like ife a na-eme ebe a ịdị free stay in your house. You know what I'm saying? Stay in your house and go your own mmụọ to your tent. Everybody ndị ọgọ mmụọ Igbo rapụrụ na awa adịrị agba ọsọ ife n'ifu na ọnwa efe mede ju ebe nwee wee kwalụzie na the Lord brings and the Lord taketh away. Glory be the name of the Lord. Blessed be the name of the Lord. Igbo bụ na dimkpa ụmụnna ji adị ebube, ụmụnna ji ekwu ọkanga, ụmụnna ji ama mma na-adọbilu nwụfuo ụka ụkọ. Ndị okenye na-ahụ aka n'ike na-esi n'imi ọkwa ndị okenye ọ na-ekwutela ụtaba na-enefa nka ọ chere na-eke ọlụ eke uwe ọzọ ya ama na ọga ekele onye ọlụ chekwa onwe gị luo Arobina Agụ unu arụ ọbụla afa ka nna agbalị gị. People can't give you ifefa na-enwelo. On that note, I tell everybody that I'm a DBA consultant, especially for the diaspora Igbos. I have a knowledge of the basics, as you can probably tell, right? I don't pretend to be some form of expert, but I'll give you the right advice and I'll ensure that the right thing is done by the right people when you contract me. Obulo ofu onye olu ofu dibia olu je metusi anwa aka metu nwunye mmadụ aka obiazi oje chụalụ gị aja mmụọ gị ewe sakọlụ gị nwa wụsa gị ụchọ yọta. So DM agwọ ọrụ gị ọgwụ oli ezumezu bụ tutorial ndị ọgọ mmụọ. Ọ bụrụ na ị na-amụ ịgọ mmụọ, even after ị mụsịrị ịgọ mmụọ, you can still learn a lot. You can use oli ezumezu mgbe ị na-aga ọfọ gị ọ na-akpọ in the background gị nwa esoluzia na-ekwunye okwu na-agọ mmụọ. Ọ bụrụ ya agazi